ọkwụ na afụgo ihe kpatara nụ njuwe na-agwa ndị be anyị na ndị Igbo ahụrụ onwe ha n'anya. Nke mbụ, ndị Igbo nwere ezigbote nsogbu ebe Nnamdi Kanu nọ, nke kpatara nụ na ha hatere Nnamdi Kanu with passion. Ọ bụ na mfu okwu na-ekwu okwu, adịba ekwu okwu maka ka obi wee dị gị mma ọ ka obi hapụ ịdị gị mma. No. A na-ekwu okwu wit akọ na uche. Ihe mere na IPOB eziri ezi. Onwe ndị emejọrọ ọfụma na IPOB, enwe ndị emejọrọ ọfụma na Masop, enwe ndị emejọrọ ọfụma even oge nke Ojukwu. Mana ana m asị enwe ndị emejọkwara n'oge nke Simon Egba. Mana ana m asị kedu ka iwe nwanne si rubezie n'ọkpụkpụ, nke bụ na anyị nwe amarọ na onwe anyị ka anyị na-azọ. Nnamdi Kanu bịara wee kwuo maka ihe na-eme ndị Igbo, kwuo maka ihe na-eme ndị Naịjirịa, kwuo maka ihe a ga-eme ka ala Igbo dị mma. Ka ezi ka ndị Igbo na ọ bụ na ha na-agwa onwe ha eziokwu, kedu ka ndị Igbo si wee jezie gra abụọ nke Nnamdi Kanu kwuru na-adịghị mma, hapụzie nke o kwuru dị mma? Nke niile ahụ o kwuru dị mma, kedu ihe mere na etinye n'ọrụ? Nnamdi Kanu kwudoro wee sị na ihe mere o ji eme agitation maka na ndị gọvanọ anyị na-agbara ndị Hausa, Fulani, Yoruba odibo, na ndị be anyị na-ata afụfụ today, ndị okenye anyị, ndị agadi anyị na-ata afụfụ today maka our government, bụ governors, senators, local government chairman, councillors, ndị eze, ndị ọzọ, ndị chairman market leaders, religion leaders. Ndị a bụ ndị Nnamdi Kanu na-ekwu na ha na-achị anyị ọfụma. Ndị a niile bụ ndị ọchịchị, na ndị a gbakọrọ aka ọnụ wee sị na ọ bụ sọnsọ afọ ha ka ha ga-ama, na onwere ihe gbasara ha n'ebe ndị nne na nna anyị nọ na vileji nọ. Onye mere ije na vileji enweghị ọkụ, ebe nwere ọkụ a na-eke ya eke. Ije na vileji enweghị ụzọ. Nke kachasị njọ kịta na-emezinụ onye ọbụla na-etizi mkpu bụ na ije na vileji nwere sekuriti. Ke ndị ọ bụ ọrụ ha ịgba mbọ fụ na every village n'ala Igbo nwere sekuriti. Ị nwere ike ịkọmentị na comment section. Ke ndị ọ bụ ọrụ ha ịgba mbọ fụ na every village n'Igbo land nwere a very equipable security outfit. Ke ndị ọ bụ ọrụ ha kọmentị ya ka ndị mmadụ wee na-amụta. Maka na Nnamdi Kanu bụ ozi ka ozi. Mụ nwa anaghị afụ ebe Nnamdi Kanu na-emetere ihe. Ebe m na-afụ bụ ebe o metere ihe, maka na ebe o metere onye na chi ya taba ya ụta na mkpụrụ obi ya. Maka na onye Igbo anaghị ejekwara onye Igbo ikpe na-abụrụ na ọ gwara gị nke bụ eziokwu n'abalị onwe. So na ọ bụrụ na o nwere ihe Nnamdi Kanu mere gị privately, mana ọ bụrụ onye nwa ga-eme ị ga-eji wee kpọzie ife niile nke o kwuru bụ ezigbo ife asị. Ana ọ bụrụ ya mere na ị ga ha bịa gosi anyị ihe iji kpọ ya asị. Ana ọ bụrụ ya mere na ị ga-eji wee kwụsị ihe niile anyị ji maka ya wee na-ekwu okwu ka Naijiria wee n'onu anyị. Ana ọ bụrụ ya bụ ihe ga-emenụ na ị ga-abịazie blackmail every indigenous people of Biafra na-eti mkpu ka ha nwere onwe ha from oppressors bụ Nigeria gọọmenti. Ihe unu na-eme na social media na-emekwa n'ala Igbo ka e wee sị that unu lọvụrụ Nnamdi Kanu. Mana mụ nwa na odoro manya na unu alọvụrụ ya. Unu ji Nnamdi Kanu eme content, unu ji IPOB eme content, unu ji Biafra eme content, a na ego ahụ niile na-emete